Igbo Igbo ekenekwa m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri nyezerekwanụ n'ụbọchị tata bụ ụbọchị afana ma bụrụkwa ụbọchị Wednesday 17th December 2025. Anyị na-ekene Chukwu okike abịa ma nke kere n'igwe ka enụwa mana onwe ya ekerie. Chukwu anyị na-ekwu okwu ya bụ Chukwu omemgbe o nyere dibịa, Chukwu omemgbe o nyere pastọ, Chukwu omemgbe o nyere nne na nna, Chukwu omemgbe o nyere ife niile nke o kere eke na onye nwa bụ ezi ichi. Onye nọ na n'onu ya bụ nwanne unu nwoke Ugwu Okechukwu, onye ndu Obinwannem nke ndị Igbo n'ụwa niile. Obinwannem ndị Igbo bụ ndị na-akwalite omenala na ọdịnala Igbo na ndị na-ekwu maka ịdị mma nke ụmụ Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Dịka ise sonyere anyị n'Obinwannem Igbo TV, ịkaba ahụ na-atụsanya bụ ozi ka ọ na-ejekwuru ụmụ Igbo na-anụ asụsụ anyị ma marụkwa ihe anyị ji wee kreetie Obinwannem Igbo TV and Obinwannem News. Ka anyị gaa ọfọ ụtụtụ n'ụbọchị tata. Ịga ọfọ bụ ịkọwara ndị mbụ na ndị egene ka o si akpọtụ ka o si akpa. Chukwu okike abịa ma nke kere n'igwe ka enụwa mara onwe ya ekere. Ana m ekene gị n'ụbọchị tata bụ ụbọchị afana ma bụrụkwa ụbọchị 17 ọnwa nke 12 n'ahọ 2025. Anyị na-ekene gị dịka isi wee mee anya dị ndụ n'ala ndị dị n'ụbọchị taa wee na-akpọkwuru gị ka ị nyere ndị Igbo aka ka ha mara ife, ka ha gbudobe onwe ha maka ihe ego, ka ha medo onwe ha ihe ọjọọ maka ihe ego, ka ha tụdobere nwanne ha asị maka ihe ego. Ihe na-eme n'ala Igbo na-agba anyị anya mmiri, nye ka anyị ji wee sị ka anyị bụrụ ọnụ na-ekwuru ndị Igbo. Dịka anyị na-aga ọfọ n'ụbọchị tata wee na-asị onye ọbụla bụ onye nke na-eme ji ife n'ala Igbo wepụ aka enwe n'ofe. Biko dododo fụ nwanne gị n'anya, nwee obi nwanne, maka na obi nwanne ka nwanne ji ahụ nwanne n'anya na-echetakwa nwanne ya. Ebe ọbụla nọ naanị onu m n'ụwa niile, ka afọ fọtara gị ihe ọma, fọtara gị ọganiru, fọtara gị dị n'otu na nghọta nke ụmụnne. Ndị sị na ya ama mbi n'ala Igbo ama mbi, ndị sị na ihe niile anyị na-agba mbọ ya ka ala Igbo dịkwa mma ọzọ, ka anyị niile ribekwa dịka anyị si eri na gboo gboo, ka onye ukwu biri ka onye nta biri. Anyị sị na ndị agha mafụkwa anyị. Nke anyị ka anyị na-achọ na ọ bụrụ nke mmadụ, onye na-achọ nke ya bụrụ ajọ mmadụ. Ana m akpọkwu mmụọ ndị Igbo niile jide ebube, mmụọ ụwa niile jide ebube, mmụọ Germany jide ebube, ọ kacha ha mba ọgọ nọ n'ime ya. Ebe ọbụla nọ n'ụwa niile, chegoro ebe ahụ ị nọ, obuka be nna gị dị. Ana m asị ka ọfọ afana n'ụbọchị taa bụrụ ihe ga-amụghere anyị ọkụ na ndụ. Dịka ngwụcha afọ na-abịa, ka ngwụcha afọ a bụrụ nke ga-abụ ngwụcha nsogbu Igbo na-enwe ụwa niile, ka Igbo marakwa na ha bụ ofu na ofu nne na nna bụ ihe mere anyị ji wee dị n'ụwa niile. Anyị gbasasị n'ụwa dịka ụkpaka na-achọ ife afọ ga-eri, na-achọ ife a ga-eji dozie obodo. Ana m asị gị ka ichekwaba anyị ọpụpụ anyị na mbata anyị n'ụbọchị taa ka ọ bụrụ ngọzi, bụrụ ha ga-eji nye gị otito n'aha Chukwu na ndị enu na ndị ana, ka m ji wee gụọ ọfọ a kwe na ọ ga-abịa na mmezu. Ise ise. Dewokwa na ụmụnne m, ya gaziere unu niile. Obinwannem ofu obi.